Nigeria Soundmakers Band with 76 Volume 2. Onye mwazi mbosi obaluni ya n'afọ nụ sọsọ mbosi amụrụ mmadụ n'ụwa ka anyị na-elota nụ mana o nwere ife ka Chukwu nụ ọ bụ na mmadụ na-ama mbosi ọ na-aba nne ya n'afọ mmadụ aka eji aka na-ekwute obi ọ ga-aba nya ka Chukwu ji karịa mmadụ nụ onye ma mgbosi obelu nye n'afọnụ ife onye melụ n'ụwa ka ji na-elochanụ ya onye melụ mma n'ụwa ga na-ekwu onye menụ njọ n'ọnụ ga-ekwuliri anyị ga-agbazili n'ụwa ọsọnụ adụmekwukwa na-eche m si o siri nwa mama alilido ọ dịka onye amazi Chukwu ndị akụkọ apụta ma nke onye ma nke onye na-amazi ndị oyi weta ka enye eju
ọ bụzi akụkọ n'isi nụ ma anụ m ajụkwanụ ọ bụ onye ka ụwa zuru ka a kọsịla akụkọ gịnị meziri onye nọdụ ebe ọ nọ nụ ebe ọ na-anọra na-agwụ ya nụ mana ọ bụ oluzienụ o wee malụ nke ka mmanụ uche Chukwu ga-emeliri nụ ije ụwa n'ọdịnụ nkenkenụ ije ụwa n'ọdịnụ ogologo ife aka nwanwe ife na-achọ n'obi kọnụ ga-akpụ manya nkonye mekeji elochia na nkonye melukeji na-ekwu osili nwa mama alilido alilido ọgbawu ka nsi bịa nụ atani obodo m obi eze Nwachukwu ka o siri zipụta nụ n'ụmụ ekeke na atani nụ nne mụrụ ụmụ nwaanyị ego ụzọ ka nọ nwa ife yi nwa n'ụmụ eji aka mana ọgbawu bara ụba nụ anwụla igwe anyị ji nụ ewu ije ama nso yo ọgbawu ka nsi bịa n'ụwa mụ nwa pụta ọgbawu ka mmesi bịa onye atani kwugo okwu ife tinyelu nka nnekwu mụ na onye na-asọ anya esiokwu ibele ebido ije anyị na-ejo nwa onye ama bịa fụ m anya na ichirichi Jude nwe mezie ọnụ na-ekwuru ọha bịa ama nso ya amala n'ụgbọ igwe nna ji bịa nwe onye ogbu ọcha n'ịdị anyị nso
ogwu anyị ọcha bụ nke anyị ọnọgba bụ ka anyị si eje anyị ejebe n'ọsọmala ọsọmala igili n'ụlọ dị nsọ na mmadụ karịrị akarị igwe tamanya olise abụọ n'ịdị anyị nsọnụ igwe n'itilechi na anyị nabatara n'ojuju igwe n'ịdị anyị nsọ amanso ya justice nwakaine na nkilu n'ụwa fuli anya Roland nwegonu ọkaikpe anyị esi akili ogidi nụ igwe nwe ụzọ ka na afụ Fidelis Ijoma bịa akụ nwa balaba amansoye ọgbawu ụbala ụba n'ọgbawu ji mmadụ aka aṅụli bụ nke anyị ofu obi ka anyị ji ebi ofu okwu ka anyị ji kwuru anyị enweghị nsogbu amansoye ewu ije ụgbọ anyị eluo n'ụmụ na nkwọ na mmadụ okụbanụ oke ibe anyị na-afụ nwa nọ n'uju bịa fụ mmanya n'ụwa nnu bịa dị ụsọ n'ịdị anyị mma anyị ejebe mpụdo ụmụ ogoli bịa fụ na mmadụ ụnyaahụ anyị apụtazienụ n'ọgba akwụbanụ nwa bụ eze dị nsọ a na-achọ mmadụ achọ nụọ na mmadụ bụ n'ụka anyị elu ozu uju ụmụ odo na mmadụ ụnyaahụ ụmụ nwe ọha na-afụ ọdụ ọchịlechi dị afụ ịma n'ịdị ụzọ anyị eluo na amị ezi nwa ogene na-afụ ụmụ ụzụ mmadụ na-afụ anya pụta kili ọzụzọ igwe ji ọnọdụ n'ịdị anyị ụsọ n'ilu elu dimba n'ịdị ụsọ mma nwoke n'ịdị afụ ibe ji nwoke eme egwula agwụnụ igwe n'anya ekene amansoya n'ụgbọ amansoya ewu ije anyị eluo na atani kosilis adanụ onowu ya nne nyafụ obi nwa ọsọdebe nyafụnụ nwa eze nwachukwu ọdụ enwe bụ eze nyafụ debelu nwezi ike ni afọ ijali ija náà dị anyị ụsọ mkpologu mmụọ oge nne ni afọ na mmadụ kalịla kalị
ono wa anyelisobili atani nani baloba asina mmadụ keji akanu benu nwa beze n'idi anyụso jonu nwoji n'ibi ya sami onwe ifajo sobili nna nyelugoli ya odogwu bibi ya nwachukwu n'idi mma amanzoya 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 anyelonu no hita ezi nwesi mayi ni afọ onye maluba ni de nyoso nwa nwoke ọjọọ afọ onye ma na nna yi no jire ụmụ ọbụ nse sobiri ugbo ma nọ ni afọ ụmụ ọnụ enyi nke mụ ni afọ anyị edebe n'ideke ọdebideke nyoso ogwebi nwọta n'ọnwụla nwụ mana mmadụ nọkwụ do na nwa nwọta dị afọ debi nwa ojelibi ya Francis Nwachukwu mani afọ lọya nwa obuja bịa aka nne dị akwụkwọ debe na nke na-ekwu na anyị na afọ amanzoya ụmụ mgbanwe weta obi anyị ebili amanzoya eweje amanzoya eweje amanzoya ọkazili bịa onye isi oche n'ọgba udo ụzọ n'idi anyị mma amanzoya amala amanzoya ewido ninido amanzoya amanzoya ọgba udo ụzọ ọgba ụbanwụli ofu obi ka anyị ji ebi anyị balụ n'ụba mabiri obi